This is Kupla World TV reporting for the Center for Research in Igbo History and Culture. Today is Saturday, the 3rd of May 2024, and we are reaching you from the IKE MUOKWUGWO compound here at Otuocha, Umueri. Umueri is in Anambra East Government Area of Anambra State, Nigeria. The occasion is the funeral and the interment of the late Chief IKE MUOKWUGWO, popularly known as AGABA. Chief IKE MUOKWUGWO went to be with the Lord at the ripe old age of 75 years on the 8th of January 2024 and is being interred today, Saturday the 3rd of May 2024. Thank you for joining us. Stay tuned. We're in Apex Mortuary. By now, right now, I be sweet blozu daddy. Wagawazia, na bia bonkwa. Wagano no kebaga kaliauka. So no bia kaino right now. Thank you. This is Apex Mortuary. Thank you. Ebulugozu Daddy from Apex Mortuary in Aptas right now. So I sketch make a little to High Chief IKE AGABA MUOKWUGWO Onya Kene Kumakia. I was sketching a number Tampulo Daddy and Andokwa. Yes.
anyị ekene gị ọ odogwu nna m So that one, whatever I can, will let them protect your phone. I better get umbrella for him. But see how it's nice morning. Chief AGABA MUOKWUGWO anyị si gị jee nke ọma ụmụnne gị na-ebe onye ọbụla na-ebe ọnwụ gị bụ ife nwute dịrị onye ọbụla anyị si gị jee nke ọma right now ACC Ben ya wana putas right now because ebe a bụ nne yi kpọmkwem ebe papa mụtalia si wa bịa ụwa ebe ka AGABA si bịa ụwa wee rozolo bi wana votu Ben ya ka anyị ka nọ kpọmkwem. Thank you.
private ambulance. Ebe nọzi kịta bụ ama Umueri kpọmkwem nke nwanne anyị nwoke bụ Agabiri Nwaokwu bụzi chairman n'obu ama ama Umueri ka anyị nọzi live. This is Civic Center. Ama Umueri ka anyị nọzi live. Yes. Ebe a bụ ama Umueri nke Agabiri Nwaokwu bụ chairman n'obu ama. Yes.
Unu gafu na gabido MUOKWUGWO elutere bi ụmụnne na ebe ụmụnne na akwa anyị so nnọọ anyị so nnọọ Amen. Kunu kuluko ya. Oburumoke ogwanya pakotalalo wemema oya jise webulu. Ha! Adu! Adu! Oh, do akpali akụ n'isi nne ya. Take pictures. Okay, see, that's great. Okay, come on, you want.
chukwu dị ka nne onye so na ọbụla chukwu dị ka nne onye ọbụla aka ya dị n'ọnwa the person ga-anwụ n'aka adọma ngafe this year God, you must fight. You don't make it. You don't make it. You don't make it. I have one eye in the bar. I have one eye in the bar. I'm going to make it. My brother, I see the big one of an idea. On what they are, on one more you put on one more enter. It didn't open over there. Aquanade, I saw your idea. On one were about to return. All the bulk, all the bogun. When I say, on will real. Our portion. Thank you. Let's make it here that this thing. IKE ijide ebube IKE Umueri ji agbakọ n'ọnwa IKE otu dị iche iche ji agbakọ ọgwụ ịbanye ọkwa na IKE ka ebu eje n'aba moto na ahụ ka eje nye ngozi ikpeazụ agabiri m akwụkwọ mmiri mebili ibe mebinerela anyị agabidu abụ mmụọgba anyị ji nwee peace ọkwa agabidu ka a na-adọnye ibe IKE ịchọ consulting ịbịakwute IKE ebuziere IKE enye ọbụna anyị nwe ozi IKE n'obodo onwe agabidu m akwụkwọ ọ nwere okwu ibe anyị ekwu na Umueri anyị nwere ụdị okwu anyị nwere okwu anyị amakwuru ibe anyị